n'ụzọ. Obodo kwa ji ntọ gị n'azụ, anyị echekwa agụ n'ụzọ. Ndị ibe niile kwụgị n'azụ na mgbede a. Anyị echekwa agụ n'ụzọ. Ọhịa ọ. Na-abịa, ọ bụrụ na ị bịa, ịgbacha egwu anyị tọọ na ọ gaa na nke ndị ihite. Ndị nwunye gị awa, anyị atọ ọjị. Ọ bụrụ na anyị tọọ ọjị, nwunye gị abịakene ndị mmadụ. Ọ bụrụ na o kenesia ndị mmadụ ochie ya azụ ndị obodo fe ebe ihe mmanya. Ọ bụrụ na abụ ihe mmanya, obodo gị ma na ọgwụgwọ. Nwanne m ọnụ ọgwụgwọ, ịkpọrọzie nwunye gị naba ahụ. Ebe ndị gaghị awụ ego, ọkaka were first collection ọrụ nsọ. First collection. Onye ego na oke ego. Ọhịa ugwu na-eche gị n'ugwu eche, ugwu a ga-eche. Ọ bịa inwenye enwe. Cheka ma